abịam Papa abịam ọzọ Olise bi n'igwe Papa abịam ọzọ ọ dị mma na-eme mma Chukwu Papa abịam ọzọ gị bụ ike elile ọnwụ Papa abịam ọzọ anụ anabụ ebe ọ na-akpa nri Papa abịam ọzọ ọkwa icheoku nwa obere du Papa abịam ọzọ ọkwa ogwogwo onye obere du Papa abịam ọzọ Chukwu ọ bụrụ na m bịa be gị mana o nwere ife nji bịa Chukwu ọ bụrụ na m kpọọ gị sam maka o nwere ife nna akpọrọ na bụ osibi ike akpọba gị na bụ ọfịabala akpọba gị gbagba ojubu anya akpọba gị like this ọ na-agbagba ojubu anya ajụgo m ajụjụ ka akọlụ m okeke na-akọ ife ọzọ oke oye na-akọ ife ọzọ oke afọ na-akọ ife ọzọ wezi ka m bịa jụọ gị maka ọ gị ga-akọlụ m ọfụma nna akedeba na-eje ma mmadụ egwu Olise akedeba na-eje ma mmadụ egwu abịanụ ka mmala ebe a na-eje ma mmadụ egwu Igo Chukwu na-agba n'anya ebe a na-eje ma mmadụ egwu achọrọ ka ịmala ebe a na-eje ma mmadụ egwu anya oge na-agba n'anya ebe a na-eje ma mmadụ egwu akwụkwọ nsọ gwara bụ na mmadụ nwụọ ikpe so chienye ofe akwụkwọ nsọ gwara elu n'ikpeazụ na aga egbu opi ike bụ na-egbu opi ike ndị nwụla mgbe ebinite n'ọnwụ Chukwu ọ bụ niile lụọ enye anya bụ n'okwu abalị pụọ Olise bi n'igwe pancha so n'ife na-agba ngali agwala n'ikpe na-echela onye ọbụla ma ọ bụ n'ọnwụ ha mefe dị mgbe na be n'igwe jee nwebe aṅụli ma ife dị ndị na-aba ọkụ mmụọ jee kwaba alịlị unu eluo n'ikpeazụ egbu obi ike gbakese n'igwe na ọkụ mmụọ wee bilite nna akedeba na-eje ma mmadụ egwu Olise akedeba na-eje ma mmadụ egwu abịanụ ka mmala ebe a na-eje ma mmadụ egwu Igo Chukwu na-agba n'anya ebe a na-eje ma mmadụ egwu achọrọ ka ịmala ebe a na-eje ma mmadụ egwu anya oge na-agba n'anya ebe a na-eje ma mmadụ egwu ụfọdụ si na a na-abịa ụwa ọzọ reincarnation na onye nwụrụ anwụ na-abịa ụwa ọzọ na mgbanwe ka anyị na-agbanwe gbanwe ka anyị na-agbanwe n'ụwa onye nwụọ ọha na-ata azụ n'ụwa ụfọdụ si na-adabịa ụwa ọzọ na onye nwụrụ anwụ anwụrụ agụ ọbịbịa ụwa adịrọzi ya Chukwu ifu gị ife nna chọlụ gị ijeọkụo amazi m nke m ga-ese so n'ụwa usolu na-ana-ete n'igwe na mmadụ nwụrụ ka ọ bụ usolu na-anabịa ụwa anabịa ụwa ọzọ ijeọkụ ma obele du okwokwo onye obele duo akụkọ ọnwụ siri ike akụkọ ọnwụ fịala alụ nkọwa iyo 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 asị nka njụwa ajụjụ onye ife ọma ha na-asọ nsọ wee ga-agbụ ihe shuga n'ọnụ kpụpụ si na ọ na-eninu eluigwe bụ obodo Chukwu obodo bụ ụzọ mma be na-ezulu oke n'ime nwere ife a na-ata atọ ya ka ọ ga-abụ mmadụ jesi ya si na ọ ga-aga na-ata azụ n'ụwa na ọ ga-aga na-ata azụ na Naịjirịa ga na-ata n'obodo atileti bụ na mụwa tebe n'igwe nwekwa ife ga-ejikọ mụ na n'ụwa ọzọ ekwu m kwụsie n'ike nke mụ na n'ụwa akwụgo ọ ka m bịakwa n'ụwa taba afụfụ ansapụ no nna akedeba na-eje ma mmadụ egwu Olise akedeba na-eje ma mmadụ egwu abịanụ ka mmala ebe a na-eje ma mmadụ egwu Igo Chukwu na-agba n'anya ebe a na-eje ma mmadụ egwu achọrọ ka ịmala ebe a na-eje ma mmadụ egwu
gị na-agwa n'anya ebe na-eje ma mmadụ ụfọdụ na-abịa ife mmekọta mmadụ ajụba onye afa ajụjụ maka onye nọlụ gị ụwa ese ka ị mara onye ọbụ ikene ya kenenya isi eli ya nri ụfọdụ ọbụ na-emesi enye ifu nsogbu na ife na-eme onye ọba akwụsị ifu na ife dị n'ụwa o nwere nwatakịrị nwata nọ na nnukwu ọhịa nne na nna ihe bụ anyị gị ya ebe dị iche iche fejego ụlọọgwụ aṅụghị ọgwụ oyibo ọgwụ ọtara ya fejego obe dibịa ṅụọ ọgwụ igbo na ọgwụ ọtara ya ma wee dulu nwata wee jebe n'afa dibịa gbasịafa gbafọ ya na ya nwafa siva n'aka dibịa gbasịafa gbafọ ya na ya nwafa siva n'aka onye usi n'ọnya nọrọ ụwa na ọ bụrụ ya nọrọ ụwa onye unu na-akpụ ya na ọ bụrụ onye afọ ka ọ bụ dibịa gba agụ wee gbata onye nọrọ ụwa ewee kpọọ nwata onye nọrọ ụwa si eli ya nri ọya na etue nwata fa onye nọrọ ụwa si eli ya nri ọya na onye si n'ife adịrọ n'ụwa nwanne m otu si n'ife adịrọ n'ụwa ọ bụ gị kwuru ụdị anyị na ife adịrọ n'ụwa iyo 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 mmadụ ịmụwa ọbụla akwara ya agwa onye be nsogbu jide ife niile ghasa asị ya si n'ụlọ aba n'owu ịmalụ na onye nwụrụ anwụ nwere ike ọ bụ enigwe ka ọ na-abịa ike ọ bụ ọkụ mmụọ ka ọ na-abịa ike nna akedebe a na-eje ma mmadụ Olise akedebe a na-eje ma mmadụ abịanụ ka mmadụ ebe a na-eje ma mmadụ Igo Chukwu na-agwa n'anya ebe a na-eje ma mmadụ achọrọ ka ịmala ebe a na-eje ma mmadụ anya ọgị na-agwa n'anya ebe a na-eje ma mmadụ ụfọdụ ọ na-abụ mmadụ nwụrụ ịnụba akụkọ na na-afụ onye ọkụ n'obodo ọzọ onye n'ikolu gbochi ya aja ọ nọ n'obodo ọzọ na-emeri m ụwa alụsị ji mmadụ wee fikwa alụsị nwa na-akpa nnukwu ike onye niri na ndụ na-alụsị na ọnwụrụ ugo jebele n'igbo jebe ọkụ mmụọ ka esi gwa ajụjụ mụ na-ajụ ajụjụ chukwu na-ajụ gịnị na-akpazi ike na-alụsị ya ka gwakwa gị na onye nwụrụ anwụ na-ewe iwe ịmara ọka ịmalụ onye nwụrụ anwụ na-ewe iwe olu nna gị efi egwunelu nna nna gị efi ka ifuo na onye nwụrụ anwụ na-ewe iwe mmadụ ịnwụọ ọbụ na akwara ya akwa ịgbapụla egwetu bụ na enwụrụ anwụ na-ewe iwe akwasị amada edunarịa be nne ya ifuo na onye nwụrụ anwụ na-ewe iwe o jide ezinụlọ kebe faketọsi ya anamajụ onye nọ n'eluigwe kedu ife natalụ ndị nọ n'ụwa afụfụ onye nọ n'eluigwe adịgwu okwu reincarnation anyị nọ n'eluigwe ga-ekwudo okwu reincarnation ọzọ nọ n'ọkụ mmụọ ga-ekwubo okwu reincarnation maka ọkụ Chukwu Olise bi n'igwe sitela ọkpara ya n'ụwa Jizọs Kraịst bịalụ n'ụwa fa gbunye onye anya gbado ya n'obe ọkpa n'enu obe ka ọ na-akpọ onye ori ngwa tata mụ na gị ga-anọ na paradaịs enyi igwe ụmụ Igbo ka mkpuwe uche m ebe a na-eje na mmadụ nwụrụ obodo bụ na nwere ebe efe a na-eje papa nwụrụ
mmadụ niile a na-ejekọrọ ofu ebe ka nsi chee odo ọbụla nwere ebe fa na-eje maka nwụrụ ọ dịkọ na bizilele nwụrụ ejebe n'igwe ma ọgba ọkụ mmụọ ọ bụrụ na Ijipt nwụrụ ejebe n'igwe ma ọgba ọkụ mmụọ bụrụ na onye ero nwụrụ ojebe n'igwe ma ọgba ọkụ mmụọ ọ bụrụ na onye Igbo nwụrụ onye Igbo aba na ndị ichie a sị na onye Igbo nwụrụ onye Igbo ejebe na ndị ichie China nwere ebe fa na-eje maka nwụrụ onye China amara ife a na-akpọ Chukwu enigwe na ọkụ mmụọ onye China mara ya Hausa nwere ebe fa na-eje maka nwụrụ onye ọsọ nwọta ka enyi enye jesasi ya fa na-akwara ozu agwa anọ na-enyere ọfa nsogbu ijoku mobeledu ogwogwonye obeledu ghanata akụkọ ọnwụ siri ike akụkọ ọnwụ fiala alụ nkọwa unu akwụbụ ife dị nnọnụ maka ọnwụ a egwu nwa ha ma agwụ agwụ Chukwunna na-abịa m Papa abịa m ọzọ Olise bi n'igwe Papa abịa m ọzọ ọ dị mma na-eme mma Chukwu Papa abịa m ọzọ ịbụ ike mbelile ọnwụ Papa abịa m ọzọ anụ anabụ ebe ọ na-akpa nri Papa abịa m ọzọ ọkwa icheogu ma obere ji Papa abịa m ọzọ ọkwa ogwogwo onye obere ji Papa abịa m ọzọ Chukwu ọ bụrụ na m bịa be gị mana o nwere ife nji bịa Chukwu ọ bụrụ na mkpọ gị sam maka o nwere ife nna akpọnụ na bụ osibi ike akpọba gị na bụ ọfịabala akpọba gị gbọba ojumanya akpọba gị like this ọ na-agbọba ojumanya ajụgo m ajụjụ ka akọlụ m okeke na-akọ ife ọzọ oke oye na-akọ ife ọzọ oke afọ na-akọ ife ọzọ wezi ka m bịa jụọ gị maka ngịga akọlụ m ọfụma nna akede ebe a na-eje ma mmadụ egwu Olise akede ebe a na-eje ma mmadụ egwu abịalụ ka mmadụ ebe a na-eje ma mmadụ egwu biko Chukwunna agba n'anya ebe a na-eje ma mmadụ egwu achọrọ ka ịmala ebe a na-eje ma mmadụ egwu anya oge nna agba n'anya ebe a na-eje ma mmadụ egwu nna akede ebe a na-eje ma mmadụ egwu Olise akede ebe a na-eje ma mmadụ egwu abịalụ ka mmadụ ebe a na-eje ma mmadụ egwu biko Chukwunna agba n'anya ebe a na-eje ma mmadụ egwu achọrọ ka ịmala ebe a na-eje ma mmadụ egwu anya oge nna agba n'anya ebe a na-eje ma mmadụ egwu